Hello, one. Yeah, Naija. Ne moto. Baloku today. Na Barras. Opposite police station. Barras Ojo. Nekwe ba. Nekwe ozu mmadụ dọwa here. Ojo ọkụ gbagburu. Obodo ndị ala. Nekwe ajọ obodo. Barras police station Ojo. Ne tanka moto baloku. Ne moto baloku. Ne ya. Ezi ozu mmadụ. Moto gbagburu. You know? Ne tanka kare no na agba ọkụ nwanne. Ne tanka de no na agba ọkụ. Neziano full container. 40 feet container bụ generator na agba ọkụ. Nezian dala nọ na zoo a na-akpọ ndị fire service na moto ha. Ifu ebe ọ park. Ndị ala nọ na zoo si na ndị fire service ifugo ha. Na moto ha zoo country opposite Ojo Barracks. Look at. Nwanne ọkụ ihe na-eme n'obodo ya obodo Naija. This morning. Na ndị fire service ya ifugolo ha ebe hapụ. Nezianụ moto ha n'ụzọ nezianụ area ebe a nọ na rescue ndị mmadụ. My brother. Obodo adịgo ka ọ ya adị nwanne. See people. Ya ahụkwa the major road that international road Galuto lead to Cotonou. Ọkwa ya nwa dị ihe a. The road dị ihe a. You know?